JCN akpọnụ longafa mụ na ga esebele okwu mana please that video don't do that kind video again. Don't do that kind video again. Again na afia. Ọkwa ka fo anya na afọ ana m abịa. Ka m fo abụọ. I know all the plans, so man, I just keep quiet. Man, please. Onu na-emekwa una na-eme na onye afọ a na-agba afọ nwere ebe o sipụta na ọ pụtara n'ọfịa. Ama nnọọ iru ọrụ ka a na-asakwa, ama nnọọ ka maka na ife emebi. Ama na ife emebiri kpamkpam. Ife emebiri kpamkpam. Ama na ife emebiri kpamkpam. Maka na ụfọdụ ada abịazide agba afa talkless of ịjụ ese. Ụfọdụ ada afụzide ndị ka anyara ito okwu afa. Mana please, let's not use it to mock. Maka iwe na-ewe m iwe ewe m enwekwa onye mma anọchilu. Ama nnọọ iru ọrụ ka a na-azọ maka na-emebisigwa elu ụfọdụ iru ọrụ fa. And ife kpatakwana eji mebiri ụfọdụ iru ọrụ fa bụkwa greediness. Maka na ọ bụ without greediness. Ọ bụ na greediness na-agbata maka ọ bụ na egiri Okongwu moto, ọ bụ na egiri ya moto mgbe a na ụmụ ife ama ndị. Kama my warning, enwe onye nke pụta n'abalị na-ekwu ọ bụrụ na ọ jee ebe nwayọọ biko. Ọ jee ebe nwayọọ biko ọ bụ na ekwero. Let me give this warning. It's a mockery to me. It's a mockery. I hate being mockery. As you see me now, I'm a man alone. And I'm too dangerous. I'm a man alone and I'm too dangerous. Mmadụ ejizi na obere opportunity wee wanya. Okongwu bụ my mma akpụ ya my let me say my cousin. Okongwu my cousin. I support Romo ife fa na-eme o. I don't support maka na ntu anọ ọlụ nna alụ na-ebupute m. O ife nna alụ ka ndị mmadụ ji achọ m abịa. Last night alụrụ m mmadụ 24 ọlụ. So bụrụ m nwere m efe fọdụgide ịchọ iru mmadụ. Asịrọ m ndị mmadụ tinyere m mkpu. Na afụnugo Okongwu ọbụ ọbịa tilu m mkpu. Enwere m efe nke a. Let me tell you people. Ọ maka enwere onye kwuru okwu alụsị ego. JCN, I will call the name. JCN n'ọrụ ukwu. Let me call the name. Even webo JCN afọ bụ na ọ bụ afọ m message onye nya. Si Okongwu ọ bụ na ọ jee ya. Ọ bụ na ya agba alụrụ ya emere nke nwa. Nya bịa ka ọ bụ inye efi. It's a mockery. It's a mockery. Awọta m nọ ka edozie iru business. Ka ife mebekwa mana ejini ya wee mock the generation. That abịa akpụ efi a ka ya marụ na efi domo nke a bụrụ ife mbịa. Unu na Okongwu Dibia chọọ idozi unu edozi ya peaceful way. Unu na Okongwu chasịrọ m unu na edozi na. Unu ya chọọ dozie na a peaceful way in a manner. Maka mpụta na ụdị ọzọ o nwere ike ekwuo m ife asịsị ekwu na-ekwu. Onye ọbụla gbara ọgwụ ya nwa. Onye ọbụla gbara ọgwụ ya nwa nke ya na-eme ya na-eme ya ọfụma. Ka mmadụ yara ịpụtazi na net ya sị Okongwu ọ bụ na ije ya biko aya gị igbo dị ya moto nụ. Aya nyegodi ya ezigbo moto first. Ọ ga-enyegodi ya ezigbo moto. Because ọ bụ na ọ bụrụ greedy. Ọ bụ na ọ dịrọ greedy na ife ama generate into a. Ọ bụ na ọ na-eme ka akwa enyi nwoke si eme. At least ọ ka ewelu moto nye that young man. Ọ bụ na o nyere ezigbo moto na ife niile ama ndị. Ịma na onye na-eme ife ọma ncheta echi. Ọ bụ na o nyere ya ife ọ bụ na ọ wepụta ọ bụ na o nyere ezigbo moto nye 2 million ma 1 million. O juru afọ. Ụmụ ife niile ama ndị. So mmadụ apụtakwa na ebe a were ọgwụ wee yi mmadụ egwu ebe a. Sị na amana na nke nwadị maka na iwe wee m. JCN akpọnụ longafa mụ na ga esebele okwu mana please that video don't do that kind video again. Don't do that kind video again.
emekwana ụdị vidio afọ banye isi esi Okongwu ọ bụrụ na ọ jee yọọ onye nwa biko onye oje yọọ ya biko onye sị ya biko ọ bụrụ na ọ kwere ọ bụ ọsọ ya na-efi na abụ ma efi ịtọ bifo unu eje njem unu eme ka mmadụ bifo unu apụrụ na sọchiri unu eme m ka mmadụ bifo unu emebe ụmụ gem a na-agba ụmụ ife a na-eme you have to let me know. Yes, you have to let me know. Okongwu nwere ebe o si wee pụta oswodi ya bụrụ na ọ na-ata afọ ma ọ na-eme na nke nwatakịrị ya ata afọ bifo ọ mụta ife onye na-atara afọ adeli ọ gba mbọ ka ndị ibie nke nna zọpọtụrụ bụ JCN na alụ si na alụsị ego na alụkwu ka gịnị ịpụtasị ije what do you mean? What do you mean by that? Well, before na apụla na ife a na-ekwesị ime ka mmali before emegodi ịmụ ife niile eme supposed to let me know. Mana ka nkwudebegodo ebe a mana never somebody pụtara line ebe a si Okongwu ije ekpule ije na nke ọ bụ na ọ kwela iwele efi unu ekwana ka m kwuo okwu nna chọrọ ikwu unu ekwana ka m kwuo okwu nna chọrọ ikwu maka na ọ bụ na obi ibuli ya moto mgbe izu wita ata anya ukwu ifela na-eme kịta ama mme unu ka ebu ụzọ jee teele ya ọ bụ na okwu okwu ka ọ kwụsị ikwu ifele niile ama ndị enwekwa onye nchọ imechi ebe o si eli nri enwekwa onye nsi nye m kama na onye ma nke ọma nke ọjọọ na-eme na-adọrọ mma ya chegharịa onye ma ife ọjọọ na-eme na-adọrọ mma ya chegharịa ọgụnwa na-aya arụ onye asị na Okongwu na-aya arụ ọgụnwa na-aya arụ you are the one sick. You are the one that is sick. Or give a doctor. Are you a doctor? You a doctor? On Facebook and I query. Onya say no, are you a doctor? Bulefi jejo ya no dị na ọ bụ Jesus Christ who one kwana nkwu okwu mara kwana nkwu okwu ha apụkwa no the sleeping dog to lie maka na ọ bụ na unu na-ekwu eziokwu unu aka agwa ya na ọ bụ na o buru moto bi nwa onye nya na ya mee business ọ bụ na obili ezi moto na ife mu ife niile ama ndị ọ ka elie ka nlikodo ka ọ na-agbado n'onu ọ ka nlie som ọgbado n'onu. When you do business, settle business. Email business, settle the business. Mara apụtasị kwana ebe a sị na jeje gbudo efi gịnị gbudo efi jejebe before emegode ọnwakwa onye gwa before emegode anything ekwesị ịkpọ na phone before na eme bịa anyway ka mgbachi nkịtị ka mmadụ ghara ịsịkwa na maka na afọ m na-emebisi some business emebi enwe ndị iru ọrụ fa enyezi ka mmadụ ghara ịkwa ịsị na mụ bụ ana m emekwa enyi everybody mana nke ịmazị m aka n'azụ a jee mee ife n'azụ a I'm too dangerous. So adịkwa dangerous. Adịkwa dangerous. Maka chikwa adịkwa dangerous. I'm too dangerous. So ono na manipulate obele nwa afọ na manipulate ye. Ono ya manipulate katia one day. Agwa m onu na nwere ife na-aga na amaro. Enwere ife na-aga ma voice recording ejime. Enwere ife na-aga ebe afọ na amaro. So unu ye eji nwayo a ga-ejigwodu nwayo ife a na-eme jiri nu nwayo because ife akwa dobulom ikwu okwu n'ife a mana ife nji wee kwuzi okwu na ya bụ onye kwu okwu n'abalị si n'afịa bụ alụsi JCN ọ bụ na o mee ife na nwa ọ bụ na o jee yo ya wute ife nwa nya bịa ka akpụ ihe efi ka anya ogoje treat ya onwe ya na-egwu na that first video Okongwu me without ịgwa m na-ewe m iwe that video si na ya arụ na-ewe m iwe onye nke abụrụkwa nke before na-eme efe ahụ na-akpọ na phone before na atịba fim ahụ na-akpọ na phone